So, okay. As soon as you chia umuani ito. As soon as chia umuani ito. Ofoye na amigala. Ofoye na amigamu. Ofoye na afega aka n'isi. Special advice and only clear boy any bo one thing. Okay, bikono ndi banye mana ebe na-ekwu eziokwu kana na amanjakele. Onye send alumia be member of this platform. Osim na mbiko mu weli ya me topic for today. Mana ayi enye the discussion 1 hour, 2 hours, then ogede and ya add another thing. Ajụjụ m n'ụtụtụ a wee bụrụ kedu ife gbatalụ na ụfọdụ ụmụ nwoke enwekwa ndị deadbeat o. Kedu ife gbatalụ na ụfọdụ ụmụ nwoke ndị abụrụ deadbeat na-ebu family n'isi too much. Ekwuwe enu kwuo ana ife gbasalụ family ka ha bụ n'isi. Ọ nagoda ya arụ ọ ya eje ụlọ ọgwụ ọfịa ya arụ ọ gbakacha mebi asị ya je emela amụ ya je eme scan o nwere ọ gbakọ na scan ya na like ebe 15-20,000 otie hey na ego na ọ na onye nwunye na ya eje wee site ofe ite ofe. So biko onu ndị ụmụ nwoke ka ya anugodo ka ya wee jebe ebe nwanyị. And again, kedu ife ụmụ nwoke ji anwụkala in silence? Why are you guys dying in silence? Kedu ife kpata na if you people are going through problems ọ na-afịu na-arụ imepe ọnụ say I'm going through this. Imepe ọnụ call your partner, I'm going through this. Inonedi BP ga na-ali a lot and a lot and na-eme gị na-eme you are the man, you are the man. You are not supposed to show weakness. You are not supposed to be do this and do that. Udochukwu okay, so no man likes to be mocked. No man likes to be mocked, yes. Ọ na nwaanyị nụrụ anụ ka ọ na-enyi gị nwaanyị. Ụlọ eji anụ nwaanyị ọkwa ọkọ kọba mmadụ ọgakwulu mmadụ ibie ka ọkọ ya ụka a. Ihe nwa nwaanyị n'ụlọ maybe na business gị ma ọ na ọlụ gị na-enwe nsogbu ịma ndị free si ya nne nọdike na ka nke ọlụ gị ka ịtụke n'alụ ka ya na-eme no ị na-ebuga let me see you dey buga go lololo and the rest of it. Ị na-ebuga up and down without having someone you can talk to as a man. So biko this morning ụmụnwoke ma with the floor ma ndị nọ n'ana ma ndị nọ n'enu ma nnụnụ kwuo okwu mma ebutu unu ka ebugote ndị nọ n'ana. We want to hear you speak. Come and voice out your mind. Ụfọdụ n'ime unu ndị ya agbanyenwu their video biko if it's possible ịgbagote ebe a ikwu okwu inwe access